line. Peter, anyway, okay, this our brother who could not actually join. And I'm African network I don't strong that side. Maka Adam a few years, but they'll go opportunity of work will continue. Okay. Okay, Gavaniru. Brother Gavaniru. Okay. Ezugo. Yeah, one. Dalo Kenkele, man. Without the brother. Dalo. Okay. Anyway, I'm one of your followers, so I'm not the program go. Dalo. So, and I can call ma na-agba mmewo ka ndị mmadụ malụ maka ụmụ ihe amata ya sị na ịsa ndị be anyị. So egosiri m ife na mmiri enwile gwalụ Mathias na mgbe last week or last 2 weeks ọ gbagasịrị ya ụmụ ogogotago gbagasị ya ka ife na-akpọ ndị be anyị na-eje ụka. So and ine Mathias anya afedo mmadụ ọwụ ihe ama na Mathias himself was a very bitter human being. So and one problem onwere ọwụ na ọgụ ha akwụkwọ. And the way he approach this is the Omenala one also na with ọkọ si na ndị be anyị anwụsịsị ebe ahụ na enwere problem ọsị na Jizọs gbuo nke number one ọ na-ada awụrụ m ihe nọ na awụ ndị Igbo be anyị wụ ndị na-apụta na Facebook akpọgharị Jizọs na akpọ Kristian n'ọnụ ihe papa na-ekwutọ bụ because of ọ na-eme omenala ka ya ime omenala mee nke the little flavor ahụ na the boy is a very confused human being, number one. And secondly, how can I create followers? Music I see na if I didn't know the police joke call. And I have Waji for them. If you correct, yeah, in some other ways. Okay. So now, in some certain ways that the only thing because as a Christians, because me, I was born and brought up as a Christian. Some certain things Jesus will go on them. So Anya Nando Mathias Kona Koja and Igbo. With hope no Mendeba former. By then I asked in the Bible joker. No Kawishi, no Kawonka, Wulu Kane. Oh, go no when some bad encounters don't will more than a joker. You shouldn't generalize it. Exactly. He should generalize it. And make I want as if now the baddest money. No one get catalog and not catacosi. No one catacosi we fall for oxygen. And we know when I did the Niana Jebuka before. They go to Kanaka. So if I we for in a preach no matter but I for me and I maybe about it is not left for people to come for you to convince them. Kafanya woman if I know na enough who will be film for na no kwa ya kwa camera here. I say Jesus will Ishi, Jesus will nka, Jesus will nke me. Jesus will if I know na call nya I call my ga ka na ato. Onwe ji for na ekwu. O mepere hospital mbosi ya. Say na I am free treatment with one. O jego na this man no Port Harcourt. Apostle Chibuzo. People that man no. How man the man na papa obodo oyibo. Yeah. Okay, when you were good to never see this nonsense question. Let me answer you like this. Una just not this nonsense question. This question in Antigua. If you only this question every day, tell us one thing Jesus has done for you. If we when I was cover another thing. Go ya one mother who if Jesus in area, only go if Jesus in area, but another thing. Eh? Even a metal. The same rapping, the same thing, they repeat it all over. And can't you people say another thing? Every day, what has Jesus done for you? Yeah, Jesus, man.
Ngoka Jesus. Onye mba na ịgbakwa ekete ife Jizọs meru ọ bịakwa ịgbagha ya maka nyawo ngo nyakwa juru ife Jizọs meru ịsakwa ya ọ pụtakwa ịgbagha bikos na ọgọgụ ọ wụrụkwa na ya ozugbo na ndị a na-ajụ ajụjụ ka ọdụka ya sị nọ ebe broken record na-ekwu okwu echi ikwuchakwa echi na-apụtakwa ajụkwa ya anụ datem ya gaba n'iru brother. Okay. So, okwu na nya ha azazi Mathias na Mathias apụọ na name ye mana business name ye wo Bright Matiko. Amazon ebe si wee wota that Matiko if not from Matiko one kwa business name mepelu with name and the Chineke goes no go that boy right from born a joker. Or say by Mapata, so where the movement. Do you think my brother will go when I go? Continue what you are doing. I love what you by giving them. I'm encounter again at that man who today na Spanda. This way, and I really appreciate this way. Near bomber to bombo just speak around. So, I want to I had the joke at the Ebushi Island. Why? When you say make a just only Tabojina, Mobile na boss no the moment. Oh boy, this is Maya na go jam ya ga na park ebe na road. Ebe na road mo je nwo Maya. Ela fu Maya. Asa na ebe na woro nku kai na ngusa. Jesus go ndebe ai. Manya go mama me. Ekpela na-ekpe na Nigeria ta Chineke jide Nigeria etu ọdụ. I can look good on the Wubu Sudon. All na ya ekpe ka Nigeria sa ya Thank God really go my mind. Confirm. I'm going to follow that boy. Go buy a corner camera before na query. I'll be a corner and he's a query. Oh, on the bunny. So the boy was somebody for no Alan aware. So now the problem won't go. So thank you, my brother Yagazelo. Keep doing what you are doing and we are keep following you. I think I go there in Jesus. If I come my brother, thank you. Ezugo. Okay, brother. Thank you very much. Ezugo. Yeah. Okay. So, our brother joined, right? Thank you very much. Thank you very much. Thank you very much. Nna afọ aja na enwere program a na-eme after gị na ofu ihe a okofu question nkịta ka a na-ajụ gị ebe ị na-ekwu njuze nwaja ka eme o jiri ụlọ ụka ọbawa mba ọ dị agresive si m na ofu question ka m na-ajụ ya ịma nsa m nke m ịlụrụ ụlọ ụka si na mgbe ịmadụ ihe ka ịlụ ya lafụ na anyị kịta anyị amadụ ihe ka anyị na-agụ ụka eluzi anyị wee takwa mmadụ ihe mma alụta anụ m ụlọ ụka chenu ka m na-alụta anụ nke m wee chọpụtazie na enwegoro ka m lụọ na ndị mmadụ na-awarịarị mmadụ ndị mmadụ na-awarịarị mmadụ n'ụwa ịmakwa ife merụ mmadụ ji wee manya aka na-akpa o ji eme biznes wepụta ego rụọ chọọchị nwanne na-eme ka ngwa gị onye lụrụ ụlọ ụka abụrụ obere mmadụ jiri ọ bụrụ 1,000 naira ka ọ na-azụta ọ na-eme ọfụma ọ bụrụ obere mmadụ na ife merụ mmadụ ji wee decide jee nene story and encounter of ndị niile decided iji ego ha lụrụ Chineke ụlọ jee cheki ndị awụ ndị o nwere ihe mee ọnwa atọ tụrụ Chukwu afịa aga ọrụ ụlọ ụka ahụ kwena ọnọkọrọ ọrụ ụlọ ụka ụfọdụ n'ime ibe a na-anwụ nkwa ekpelu yọọ Chukwu si Chukwu na ime ife a siri ike dụka ọdụ impossible ime ebe na mma rụrụ ụlọ ụka Chineke wee mee datin onye ahụ wee jee ruo data ụlọ ụka ịghọtara so onye ọnwụ na-jegidere ụka wee ruo to the level of ịma ya aka na pocket o ji eme biznes wepụta ego wee ruo ụlọ ụka onye ahụ erugo n'isi mmiri onye ahụ pụzie out obi ma na onye ahụ bere ifu na Chukwu emechaa narị ife ọ sọpụzụrụ imerie ikezie ka ikwe Chukwu ndọ
ka nna rute anụ ebe m ewepụta epupụta ọkpụrụkpụ ego jee n'ụlọ ụka mana rụchala ụlọ ụka ekwuekwazie ọya biko ọ na ị ga-ekwe lapụ ndị mmadụ alụchazi ụlọ ụka abịazie kwetezie otu ikwete na ụka scam ka nlụgodi nke m achọrọ m ịlụkwa ụlọ ụka ụlọ ụka chere ọ dị achọ ọ na-atọkwu m ụtọ ọ bụrụ ịlụcha ụlọ ụka bịa na convince ndị mmadụ na-achụkwa anọrọ everyday bunye kamera na-achụkwa anọrọ wede ụlọ ụlọ ụka standard o go ụfọdụ moto n'elu ya tinye ha kii everyday apụta na asị na-ajụ one question mana the same question ka anyị ada-ajụ oge ọbụla all over and all over again ka a na-ajụ gị ajụjụ ife Jizọs megoro gwa one single thing Jizọs megoro everyday ka a na-ajụ the same question every minute wakene enwere na-achọ ịjụ nwaja alụrụ ụlọ ụka ọ lụrụ ụlọ ụka na in of na o meje ka ọ na-alụ aka ka ọ lụrụ ya ọkwa kịta ọla fugoro ụlọ ụka gwa anyị na ọ dị eje ụka good and fine nwere m problem with nyanwa kizi iftazi na-akọtọ chukwu ahụ mgbe anyị na-alụ ụlọ ụka nke onye mara chukwu nọ ọ sị m na ọ dị confused na ọma na chukwu anọrọ ọ dịkọ ngwa nwaja nwa lapụzi anyị nwazi ka anyị dịkwa confused ede anyị lụcha ụlọ ụka ka anyị ma na-erigo anyị dị confused takwa rapụrụ anyị otu ahụ kwa ịjụ everyday ifte kọọ chukwu adịrọ 419 na-asị amụma na-egbu mara ma eziokwu na-egbu mara ma ama ị na-amụ mmadụ amụ ị na-amụ amụ onye ị na-amụ amụ na-eme ọfụma onye ị na-amụ amụ ọ na chukwu ada emerụ ha ihe ọma mmadụ ama mbịa sị thank you n'ihe ọma chukwu mee onye ị na-amụ amụ ọ na-ala eji ka ọ na-eme onwe ife ọ na-arụ ege ka o ji eme ya niile na-arụ m ụnụ ka na-eme ọga niile na-agba ana egie onye ị na-amụ amụ gbasiri ike maka na chukwu na-agba ọrụ mmadụ ọrụ bịa kene chukwu so what else ihe a nna afịa na anya ọkụ ka ọ bụ onye ọma fesi ihe ọ na-eme onye ọma biznes ya mewe ọ bụrụ iwu na a ga-eji Ebuka Obi mee nwoke ụbọchị mfụta na gositere Ebuka Obi ụtọ eme na ọ dị too much onye fụta oji Ebuka Obi wee bido onye fụta ojiri Ebuka Obi wee bido ọ maka na nwatakịrị kpatara ego chukwu gọzi ihe maka ọnọdụ onye chukwu ada emere ihe ọma mbe ebe nje ekene chukwu mgbe kpecha ekpere na nke nkịta ahụ ọ nọchukwa alụ ọrụ ma mgbe ekene gị ka ego na-ewetara gị fọ onye chukwu merụ so na ọ bụrụ na unu eji mindset unu kwu na wayo lapụ na ya gwuo dị wayo ọkwa na wayo ka ọ na-egwu ọ dị onye ọbụla mma onye ọna ji echi ya ọya alụ na nwoke nọ London na-akọfụ akụkọ onye a dịka onye nni lent moto nọ n'ime moto wee na-ekwu ọma ngabie ndịrị mmadụ ahụ godi ifu na o nwere ihe ọchị nyakwa kros n'olu na-ekiri kros ọnya n'olu nke onye afọ ọfụtara ya ID kaadị na onye ọnya n'olu ihe ike emebe gị bọsị ị nwere ọgụ n'ọya uke ka ọ bụ na Asia ka ị nọ adata gị aka tie gị n'ime ị ga-anọ ebe a bụ abụ n'ike kpọkọ ojukwu nwa ama na ị na-ekpe ekpere ọfụma onye ọ na-agbu mfụcha hapụtacha soshal midia na-aghọgbugharị ndị mmadụ na-asị ndị mmadụ gịnị ka ewu chukwu edịba n'ime ụlọ ifu na nwunye onye a na-ekpechi ekpere ike o nwee pastọs 10 nwee ndị amụma 20 na-ekpere ha ekpere mgbe ọbụla nwee ndị reverend fada 35 na-ekpere ha ekpere mgbe ha na-abụ ọyị afta abịa ghọgbu ndị mmadụ sị gị lapụ chukwu a na-aghọgbu gị lapụ chukwu kedu ihe ọzọ iji n'ụwa ihe ọgwụ a na-anọ nkịta akarịgo ọgwụ separate nwanne onye ọ na-alapụ chukwu ihe ga-eme ihe even iji chukwu na-echere njisi na-abịakwute gị ka ijigoro chukwu na ndị na mgbe ịlafụ ya n'ezi ihe ga-eme gị ndị na-asị gị lapụ chukwu nwekwa ihe ka ha obi onye ọ na-asị gị lapụ chukwu nwekwa ihe karịa obi o ọ gbakwa aka ka isi gbara aka ka ị nafe ịtakwa oke volodempe edwin na-aga ụka na-agachi ụka ike Peter biko were anụ nwayọ na ịlament karịala too much. Good evening, friend. Ajụọ gị na Ezugo ọkwa eluigwe wụ ebe onye ọla na-ehe edito. Of course, eluigwe wụ ebe anyị na-ala. So ka the due process eji aga eluigwe ahụ? Kedu due process? Ị na-ajụ nke na-ajụ Ezugo? Ọ sị gụ ma ife ọwụ na siri esi n'ime mmụọ na eziokwu. But na the due process kwanya ga-anwa anwụ wee. Of course, I am one way. Njikwa na onye ala enwe ya ụtọ ọdụ onye ala ọkụ na ọkụ ịga eluigwe a onye ala were n'ndụ ya gawazie n'eluigwe ka onye were ndụ ọ ga-agaruzi ebe onwe oge Baịbụl ji wee sị na egwukwu oke chebe eluigwe
onye criteria and the Bible kọwara ife niile akọwa. Also, no, Of course, mmadụ ya nwa anụ ahụ ya nwụ wee jewe eluigwe. Ma ndị television makwa na a ga-agwa nwa wee gaa eluigwe. Ma ndị television makwa. na-agbakwa mbọ na-amụkwa nwa. Of course, Bible kwuru go into the world and multiply. So, which means na eluigwe akatara aka ka ọ nọ onye ọ na nwụọ onwe ndị nọ n'eluigwe already na ka ọ nọ emechazi one day wezi eluigwe ahụ. Ọ sịrị na ọ nwụrụ na-akpọgidoro ya n'obe ọnwụọ gbago n'eluigwe na ọ n'aka nne Chineke bụ nna n'ebe a ka ọ yesi bịa ịbịa ikpe ndị nwụrụ anwụ na ndị dị ndụ. na eluigwe ahụ ụsụsọ ndị nwụrụ anwụ ga-aga onwe ndị ga-adị ndụ mgbe ọ ga-abịa. Lee ife o kwuru, ọ sịrị nọọ ya bịa ikpe ndị nwụrụ anwụ na ndị dị ndụ, meaning na o nwere ndị ya nwụgo bifo ọ bịa, kama na ụbọchị ọ ya abịa of course ụbọchị agaghị enwe rapture ọ ya abịa, agaghị enwe ndị dị ndụ na so for now o nwere ndị ya adụ ndụ ụbọchị ahụ ọ ya abịa, so ọnya ikpe ndị nwụrụ anwụ na ndị dị ndụ. Okay, so ife ntụ ka njọ oge Peter ya ị na-aga ụka ị na-aga ya ka o tishi aga nke gị ụmụ onye ala weta ala oji aga nke gị. M na-aga ụka n'ọma ụka gị mago na ụka na-adị n'obi bet m na-aga ụka na-aga ụka ebe so na ụka dị n'obi awụzi na enweghị venue ebe a na-aga ụka. M na-aga ụka na ị gachara ụka kịta kwuchi okwu Chukwu ga-emere nke vitamin nke ahụ aka ntị na ụka dị n'obi ihe ọta ragota nọ na m na-aga ụka maintain onye m na-agalụ anaghị m aga Sunday medicine so m na-aga ma programs anọ m niile a na-eme n'ụka yọgbana obodo a nnọkwa sef anọchakwa m n'ihe niile ahụ n'obodo a nnọkwa so ama na Chukwu ama na Chukwu. Peter ọ nwere chọrọ ịjụ gị iso na ndị ahụ already na-ekwu judge other people already like my last time Ezeaku na-eme program wee sị na ya nwa adịgoshon anya na-aga eluigwe mụ aghaghị ọkụ mmụọ. M chọrọ ịma kere otu mmadụ si ama nọ na ya ugo candidate for eluigwe mara onye candidate ọkụ mmụọ. Peter according to isi na Ezeaku kwu ị ga-abịkwa Ezeaku na mụ ama na oke mụ ama na otu anọ ana m decide nwụ ndịrị ya maka Baịbụl maka anyị mara na ọ na-ịma nwanne gị ikpe ọ na ịgwa nwanne gị na ọma mmehie ya na imego mmehie n'anya Chukwu so na mụ ha adịghị ama mmadụ ikpe ana m asị mmadụ ị ga-aga n'igwe ọkụ mmụọ ihe mmadụ gị mee nnefe ote na ị kwesịrị ime finish agụ ma iwe ana m ajọ ọjọọ ya. Olee ihe ị mere everywhere gara aga kpụrụ nwaanyị n'ọnụ na-amaghị ikpe na-ama Mathias yourself several times ị na-ama ndị mmadụ ikpe na-amaghị ikpe na-ama ya then onye bịa ukwe n'okwu otu o si dị ya n'obi nwanne ọ gachara ọnwụ ndị na-ekwu okwu ebe a na ya ụlọ jen na-asụ ụmụ onye a na-ekwu brother che o ka edu nkwuchi okwu danu ka iwe ana m ama waji ikpe ịghọta onwere ifunu go bebe ngwụrụ okwu na anya na ha azụ nkwọ na nwaji rụrụ church doesn't mean that now realized that na ụzọ adịghị dị ya aga church ka ọ ga tikpọ the church iwe before iwe hapụ the man. Ya ka na-ekwu ghọta dị anyị na-ekwu ememe ka ọ dị izi si lapụrụ anyị nwa lapụrụ anyị dịrị mmadụ enwu n'Ezeaku ka anyị lụgodo ụlọ ụka ka anyị ma na ndị ụka wayo anyị chọkwara m ịlụ ụlọ ụka ọrụ maka onye ọma ka o mee wee lụọ ya so achọrọ m ịlụ ka mụ na ndị ụka bụ ndị ori ka m pụtakwazie ịkọnfizi na anyị ọsịga arụla ụka ọsịga gara na bunu ọsịgị nwa arụgala na bunu ka mmanụ na Chukwu anọrọ ka nlafe ije n'ụzọ ụlọ ụka ọrụ maka ọ na-akọnvizi di m na Chukwu anọrọ ka nlafe ịlụ ụzọ ụlọ ụka ahụ ọrụ maka na ọ manyezi m moro a maka mgbe ahụ ndị na-alụ ụlọ ụka ụmụ ndị na-ekwu na Chukwu anọrọ onye a na-alụ ụlọ ụka ọ na-alụ so ya na-afụzi nwa ka bịa ụlọ ụka ụlọ ụka ọwa achievement n'anya gị Peter. Achievement ka ọ bụ n'anya m very big one. Mana unless no see from side mkpọtụ ebe a too quiet apart from people
Ya pụọ bata ọ ga m netwọk ya. Hapịa ka okwu oyi ka ọ ghara ya anyị batakwa gị. Ya kwuzie Okay, can send the Gary friend the request again. Can send the Okay. Kuziokwu kịta ikwuchazie ka anyị wee kwuwe. Nwanne kwuwenụ. Okay, mkpọta ha adanigo. Ezugo ekene. Ya daalụ. Mgbede ọma nọ. Biko, o nwere ihe m chọrọ ịjụ nwanne anyị nwoke nke na-ekwu okwu ama afọ ya. Ọ sị na ọ na-ekwute na Chukwudo. Mana ihe m chọrọ ịjụ ya bụ nwanne anyị nwoke ị na-ege ntị? Onye nke na-ekwu okwu ọ na-ege ntị. Okay. Ọ na-ege ntị. Ọ na-ege ntị. Okay, nwanne anyị nwoke biko ihe m chọrọ ịjụ gị bụ na ndị omenala abụghị ha anaghị agba ndị ụka mgba, and onwekwa ọnụ mgbe ndị ụka ji agba ndị omenala mgba, mana sọnsọ ofu ihe na-esere ndị ụka na ndị omenala bụ na ndị omenala si na Jizọs abụghị Chukwu okike. Onwe ife ọzọ. Ịpụta n'elu ụwa today, enwere different gods, and na n'ime god ahụ niile ọ bụrụ ha original. Ije na India, enwere god of iron nke ndị ya na-akpọ ha bụ ndị Sikh. Enwere ndị Hindus, enwere god of cow, enwere not less than 3 million gods in this planet Earth. Mana ife na-ese okwu ndị ụka na ndị omenala bụ na ndị ụka si nọ na Jizọs bụ Chukwu okike, ndị omenala wee sị na Jizọs abụ Chukwu okike. So no ya bụ ihe na-esere ndị ụka na ndị omenala, onwe ife ọzọ. So nwere ihe mere ike ikwu gbasara ya? Edwin gwa ka ọ na-ajụ. Edwin ịmụju ya na gị. Ekwetara ihe demand na-ekwu. Mụ na demand kwụ na the same chapter, so here for both of you. Mụ na demand na-ekwu ofu okwu. Okay. So Ezugo, Peter, over to you. mana ngụ onye jụrụ ajụjụ na so ọgwa ka ọ jụrụ ajụ. ọ na ikwetara ikwu Okay, ekwetara ihe ya nwa kwuru. Ekwetara ihe o kwuru na Chukwu okike abịa maka mụ kwere na ya. Onye nna ajụ ajụjụ bụ Peter ka nna ajụ ka ọkịdị ma afọ ya ka nna ajụ ajụjụ ahụ, because ọ na-akọwa na onye ekweghị na Jizọs ekweghị na Chukwu. Ya, ihe ọ na-ekwu. Na nsị na onye kwere na Jizọs ekwere na Chukwu. Onye nnọkwuo Jizọs na Chukwu ebe a. Na-ekwu okwu aja. Oga as a Christian. Mba chelu mba ọ ife ikwuru gee ntị during your topic during your statement ị na-etinye your statement like iji Chineke na-akọba Jizọs were Jizọs na-akọba Chineke. Okay,
Can you put I a have to say one? that When you argument. were Jesus you get put him or the gente or the man move one jump. Ayaya happy. Peter Shane now. Oga as a Christian, except if you are not a Christian. As a Christian, we believe that God is in three persons. God the Father, God the Son, and God the Holy Spirit. You cannot believe in one and leave the two. As a Christian, you must believe in the God the Father, God the Son, and God the Holy Spirit, which is the Trinity. Except if you are not a Christian, then I won't have any problem if you believe in some other thing. But for you to be a Christian, you must believe in this God. Ezugo. Yes. Okay. Ezugo. Yes. Yes. Akwa ịma na ọsọ Chukwu okike bụ onye pụrụ ime ife niile. Okay. Mana ndị ụka kwetere na Jizọs na onwe pụrụ ime ife niile. Of course. Of course. Okay. Ezugo onwe ihe chọrọ ịjụgo. Ike na be nna gị today. O nwere osisi dị na mbara ezi be nna gị were pụpụta. Osisi enwa ọ Jizọs kerie ka ọ Chukwu kerie. Onye kere ife niile wu Chukwu. The why they equal glory to Jesus. O kechara ife niile wee zite ọkpara nwa Jesus Christ onye kere fanchari na-ekwu Chukwu according to you. Yes. Yes. Onwebe ụbọchị egbe ahụ nọ Jizọs kere ụwa niile. So na Chukwu nwere ọkpara. Jizọs pụrụ ime ife niile mana ọ hụ ya kere ụwa. He is the Savior. Okay, Jesus pụrụ ime ife niile na ọ bụghị ya kere ụwa. Yes, nobody has ever said that not ya kere ụwa. Bible was clear. Bible was clear, and Bible made it clear that nobody can ever come. Bible made it clear that nobody can ever come to the Father except through Him. Nobody can ever come to the I didn't get anything from what you said, so I want to wait. Other question professional. And the way you go to a group, I'm quite about it. How name will the procedure? Yeah, man, on the Omenala now what the young one. If you want to Batamaka, I'm going to do this surprise. What you get him in the glory in a name is Jesus. Happens there. Okay, you do a crack on what you're boy doing. Peter. Apart from God, Chineke kechala ụwa. Ka ife kpatara Chineke ji wee site ọkpara nwa ya ọfụrụ n'anya. Ka ife kpatara o ji wee site. Akwa ihe dere gị na Bible ka ị na-akọrọ m. But I mean, I made it clear to Oga na-ekwu okwu. Before someone was as me you a Christian, you must believe in God the Trinity. If you are not a Christian, I cannot convince you of that. So now, Bible, you must not believe in the Bible. If you don't believe in the Bible, why are we arguing here? What's the meaning of Christian? Because if you recall the meaning of Christian, Christians are people who are living Christ. Okay, Ezugo, because I get 1 minute. Christians. Yes, the followers of Christ are Christians. The followers of Christ. Yes. Good. But before Christ, because something was existing, Abi. Oh, yeah. Good. Check out. Before Yabia. That one no before and again. Before
before Christ bịa gịnị bụ ndị anwa ka ha na-akpọ ndị nọ mba chere ndị nọ in existence before amụọ Christ kwe na amụrụ ya amụ. Okay. What do you mean by the no? Argument ya na-eme na. I'm going to win of FIFA. Igwe Nnewi, onwe ndị nọ na Nnewi wee mụọ Igwe Nnewi Igbo Orizu before we were Igwe Nnewi to. Why ha na-akọ? Ka ha na-akpọ those people. The fact is that they all bow before Igwe Kene to Orizu, whether they were more or not. The fact is that he is not the king. What the guy and down the Nnewi abi? Down the Nnewi, man, no Igbo Orizu. But I wouldn't Orizu ka how. In the Habro the Orizu, but I'm before Christ I bet a hand down. We are talking about the kingship of Jesus Christ here. Okay, Edwin, are you contesting the kingship of Igbo Kene to Orizu in Nnewi? Whether you like him or not, he is the king. Whether you want before I'm warning, he is the king. That is what we are contesting here. Take Jesus Christ and put in that shoe. So when he ran, but before he ran, down no there before when he had Christ before then. Then since he was the Christ and he became the king, it means that everybody must bow before him. That is what it is. This water, so which means didn't know before I continue. Otakwana ewezi otana Orizu no na on the Guanozia, the Ndozo Bataziri, Ukwara Hanaza. Yeah, now get me now. After Christ better Allah. What ago? Born where I were Christians and then they live a life like Christ, Abby. So, in a cousin that he had a message now, no Martin. Why not? Oh, because you got to take on when I don't challenge you. Because joy. Okay, Ezugo. Because see that you are phone na-ekwu si ga onye nke ọzọ ntị. Onye ahụ kwucha onye nke ọzọ ekwuo. Biko ife m chọrọ ikwu bụ na ife nnọ bụ Italy can be and Italy can si akpọ. Ihe afụ onye Italy ahụ ya ajụgo sigo na-ebu Christian or Muslim. Isi ya mba n'ibu Christian or sigo okay. Nke nwa na onwe ga-atọ ọnụ jụọ ya si ya na ya nwa na onwe ya ọ bụ Christian or Muslim. Ọ sigo mba na anyị bụ Catholic. Then ị jụọ ya si ya na Catholic bụkwa no Christian. Ọ sigo mba na ya bụ Christian na ya bụ Catholic. Ezugo onwe ihe nwere ike ikwu n'okwu ahụ. Okay, ife m nwere ike ikwu n'okwu ahụ, kedu ife do different from mụnwa na-ekwu from my own point and from onye itiri ha na-agwa gị ife ahụ na-agwa. Onye itiri ha na-agwa gị ife ahụ more superior as human than human people. I want to say why do you think that's not he's a human being, I'm a human being. He has his own point, I have my own point. Because now all Hama won't down the Bible. All Hama way. Okay, need to get the Bible. So no Hama way. Or But the way what get Trump, but the way get Trump, okay, we're gonna get Trump. Or need it's okay. Biko Ezugo biko anwe ya nchara yogo. Onwe ya nchara yogo biko. Iye check am kwuo na chiatas biko men welcome. Of course you can go and come back. Onwe intent onwe something nchara ikọwara go. You can go and come back. Ezugo. Okay, do we na Trump
Kita ọkụ dịgo ndị tiri dere Baịbụl. Eko ị na-ekweta na ndị ọcha. Ekweta na Trump, ị na Trump na-egwu egwu. Ị na-awa anya. Peter hapụ ha na akwadoro m akwado na nke onye itiri kwuru gaskiya ọ ga-ede esi na ha dị Baịbụl ọ n'itiri ka ede Baịbụl bidin na onye gịnị ka ọ bidin na Christian ka ọ bụ Christian. He's a Christian now. So why don't you put Trump happens every day? But Biden is a Christian. Trump. No, why Trump put on Facebook. Trump put on Facebook say, I believe in God. I believe in the Bible. Okay, Jesus Christ is the Savior of the world. So we are holding Trump based on what he said. No, a Christian. Has Biden ever told you that he doesn't believe in Christ? What are now don't believe in Christ? Why are you going to hold him even before he speaks? Because I went to America. Does it matter? It matters. But only three are going to I believe only three. They believe only three. No, have the Bible. Again, we know when Nigeria when it came to Germany. Nigeria no Germany. How much more? When you see that from Mexico or from anywhere, the fact is that it's from that side. Americans. The Americans, the real Americans don't believe in God. Yeah. Do you know who? I just can do American. It cannot be the no Trump. All those people are European. Trump is from Ireland. Biden is from somewhere country. All these people are just people that we are here only made invade that America. The real citizens of America no, and had a very very small level from here before. I want Christians time. Na na nanda ndi awan mmadụ lenda asụrụ akwụ. Yes, you can now. Consider the ancestors. People are assuming too much on their behalf. Talk about your ancestors. Those are the people you know more. Now, because I'm talking about mine, and they are the greatest. They are the greatest of all. You want to now speak on behalf of the Americans? Are you a pure American? Then why are you making an instance with somebody who happened to be one-time president? I'm quoting what Trump, who was the former president of America, and they only cannot contest again. I am quoting what Trump said. So is can you show me a real American name? Go and show me a video about no people in Christ. Until you show me that video, why would I not believe in what Trump says? Where the real American on the corridor for? Go and make research. Real Americans, none of them. And also online. Yeah. Okay, I'm not know Peter drop. Okay, okay, do it. Nwere ike ịgaba n'iru na question ọ chọrọ ịjụ. Peter. Peter. That was before. Mba, mụnwa ọ dị ka mụnwa na online. Okay. Biko ka anyị kara isi na ife anyị na-ekwu were pụọ biko, because na ife anụ nwa anyị na-ekwu na ọ dị ezigbote mkpa ka anyị hapụ godo America, hapụ everything, ka anyị chọtagodu the reason why that we are here. We are here for something. Because that's not equal amahụ ibe ezie. Ihe nji were ekwu okwu abụ ekele dịrị Chineke, because as you go amamichie na ya Chineke ka ya echi. Ọ gakwa mma na epụrụ anabara ya chie ya echie.
ọ ya bụ anyị kpọọ gị Ezugo anyị ekweje wuti ịtọ oke Ezugo ịtọ ya gazie biko ihe m na-ekwu bụ ihe na-eseru ndị omenala na ndị and onwe bụ onye zamụ na-echi ya echi ịchọ ka asagonu m gị na according to a Christian nwụọ iwu ahụ na mma asakwanụ gị based on if you believe. I'm a Christian. I answered you according to the instructions Bible nyelu. So will I answer you according to this way believe as onye omenala? Mana ị na-ekwu na ọnwụ bụ onye sara ihe. Agbago m that according to the Bible, the God is three persons. Okay. Ezugo. Mụ na onwe m bụkwa Christian ahụ. That was there. I don't have any problem with it if you are not more a Christian now. It is personal to you. Okay. And the mụnwa na onwe m alụkwugo pastor for good 6 years. It doesn't matter either. Okay. Mana Ezugo ọ na-abụ anyị jụọ ajụjụ ndị ụka zọba anyị according to Bible. Of according course. to this, Yes. according to that. Of course, that is the book of life. But okike kere ụwa, the 4 elements of nature enweghị akwụkwọ ọbụla ha dị. Ọ bụrụ na ndị ụka na-asị ndị omenala na Jesus is a prophet of God or is a servant of God or is a this of God, that of God, ọ na-ekwedo anyị direct too small n'obi. Mana ndị ụka pụta na-agwa anyị na Jesus bụ Chukwu okike, nke a ka anyị sị fafafa faul na anyị ekweghị. Onwe onye kwuru na Jesus bụ Chukwu okike. Okay, ezi ka ndị ụka si ahapụrụ Chukwu okike na-ekpeziri Jesus. According to the Bible, after Jesus Christ bịacha n'ụwa nwụọ ọnwụ maka isi mmehie anyị wee gbago n'eluigwe, it was made clear that nobody comes to the Father except through him who is the Son. Yes. According to Christians. According to Each one of Muslim now, you are no more. okay, put the same thing. Is it? Is it good? Each one of Muslim now, okay, put the same thing. Of course, the Muslim will remove the hearts in the Muslim. Am I a Muslim? Are you a Muslim? Why are you speaking for them? Don't speak for them. You are not a Muslim. Speak for yourself. Okay. Emananduka, okay, for Christian. Upon Nandi Christian has no way of Fuma. I didn't show no Molonian on an Igbo today. Mwerike in a divert from Christianity to Omenala. You people are just. And with so many native doctors who pastor today, and with so many pastors who join or native doctors, where a lot of people take Catalonca, posted a high Jesus, where Omenala, when do Omenala see Omenala, they troop in. Infinite no one, Machako, Sonia Ayana. Yes, it's true. And what is your Mama happened Christianity since 2010. And they have that Christianity and answer Bagokuna. Abu Omenala and Abu Monyoka. I believe in nature. But this is Igbo pastor before. Because Omelo before. See, me batan Italy, Obodombi. Do answer so question. Yaga Zago. You will never me here. Nan Ezugo. If batan Oboda Italy. And when he can get a hand at the number. Manambi, I get a look at the secret. No Bronya, no Brona. Only I had to level that script with a sense to catch that script. But we're going to have a problem. Or say, you bago buna, you non a Christian, you non a Christian that murder. Or say, go, you're not a wabuna, Nayabo Christian, Moabo Christian is shit. It must say you have to carry Christian, carry Christianity, or Bagana Christianity is a slave.
life and direct. Mana ibe na ba anyị ana akọwara gị na Christian bụ ndị ahụ na-eso ụzọ nke Jizọs nke ọzọ. Mana ibe n'obodo a anyị agwa gị direct. You keep making reference to what an Italian person says. Now, Italian person will be of opinion that Christians are slaves. Does it have anything anywhere in the context of the Bible? Because even him, as a Catholic, reads the Bible. Now, is there anywhere in that Bible, which is that same book guide, both Catholic, both Anglicans, or both political styles, where it is stated that Christians are slaves? Now, even an Italian person will of the opinion that Christians one day educate. What does it have to do with me as a Nigerian who says that the measure of our Christian faith should be dependent on how the Italians feel about it? That is the inferiority complex. Anytime you discuss with them, they tell you an American person says, an Italian says, a German person says. And that is why I keep disagreeing with people. Christianity is not measured by any standard in any country. It is measured. Okay. Ezugo, I cannot report my third time on your program, and Dimmer welcome very, very well. Yes. Thank you very much. And I'm going to say, Sangre, but I am not go over guy. I'm not a money one by one. Ezugo, empty. Away from Mama Bo Fournier, Ghana on O2. That is in a group of association without knowing the foundation. I can never do that. Before I'm banning no vote, Yeneka, I say, Nanda Bokrob Nkenda, Nanda Bokrob Nkenda. Matter the foundation of the crop before I associate myself. Now, as you go, Nanda in a program. Before you start talking about Christianity, go down deep to know the foundation of Christianity. When you discover the foundation of Christianity, okay, the foundation of Christianity according to who? Okay. Christianity started as a gay club and stated by who? By Vatican here in Roma. By Vatican here in Roma. Yes. Era togote una mana imana Vatican no numero. Era to Ezugo gemti. Onwere okwu ya bụ nkwube ebe a nwa na echi ndị eke nwere ike chọba m because line m ji ekwu okwu na is a registered line. Ọ dịrọ ka nke Nigeria. Ezugo gemti. The highest insult he can make an Italian citizen is to call him Christian, is to call him or her Christian. Is the highest insult. Even my Israelites, the same thing. They don't even like it. Christian, she or he will never take it rightly with you. Then what are we defending? But I don't even understand the basis of your argument this evening.
Are you saying that because if you call an Italian person a Christian, that feel not offended? Is that the reason why the rest of the world should not answer Christians? I mean, this is okay. Them. This is Ezeaku. it has nothing to do with another person. Ezeaku. Ihe iji mmadụ, ihe iji were na-aza aha nna gị bụ maka na ịma foundation of your lineage. I'm a foundation of my lineage. Apart from even nwere ife ọzọ mma. Ana m mgbe Michael Dike na nna Michael Dike ha na. Ọkwọ dị so nna. Ezeaku. Ịma about my ịma about Ezeaku. Ife chọrọ ịgwago na-abụ na the foundation of Christian is full of evil. Stated by who? Stated by who? You say from Italians. It's from Italians. Okay, Ezeaku. Yes. I nwere idea na altar pope ebe pope na-aka ụka today, that altar ya, that table ya, ị ma na ọ na-eri Peter ka ọ dị. Nani Peter ebe pope na-aka ụka, ị ma na ọ na-eri Peter ka ọ dị. I don't understand. What does it? Ije na cathedral. Ina pụtara n'ọrụ guy. Apụ n'ọrụ ihe nna-achọ ịkọwara Ezeaku bụ na asarụ ndị Igbo isi saa anyị aza Afrịka. Anything to do with my Christian faith. I am not an Italian. I'm a Nigerian. So what if Italians believe what does it have to do with me? Absolutely nothing. Even then, so most of them I change to cake. Saba Johnson, so they change to cocoa. Saba Fidelis. So what the happen? Yeah, a lot of people change to go that their father's name to Wemara. Saba their own name. Even when I had a change to Gafa, Saba Fanke. Ụmụ ya tolite ụmụ ya saba afa nke achọkwa ichenji afa nke ha zama afa nke ha nwa. Ezeaku mgbe biko ife nji ekwu okwu a Ezeaku ọ bụ na o nwere ife na-esitela anyị but no asị nọ ikwu ama esigo na your platform wee mụta many things ịghọtara esigo na your platform mee some research nke mama Husef na mmemme nwunye and the research niile ahụ m merụ ọmụnwa bụzi ihe ọ dọrọ ịmata nke m ga-choose n'ime those research mana emechara m research about Christianity were say no to that because no ihe ọjọọ ka ọ bụrụ m ị na-akpọku ndị nna ndị ọcha ndị nwụrụ anwụ hapụ ịkpọku ndị nna m is abomination. Ezeaku. Peter ọya kpoku ha mana ịhapụ na the land of ndị nna je na nna onye ọzọ. Ezeaku. Peter ọ nọ na Italy. Okay, Peter ngoma nọ n'ebe ngoma nọ na Malaysia. Ngoma nọ na Malaysia. Ebe niile ọ nọ hapụ ha na nna ụlọ ha jee na nna ndị ọzọ jee n'ọrụ. Biko traveling abụrụ taa ka o bidoro. Ezeaku imego this argument too much. Emejọ mmadụ ebe ọ nọ ọta ka traveling bidoro. Ezeaku mana ndị ọcha nọ na Nnewi iwere idea nke ahụ. So why otu ha nọ na Nigeria ha nọ na Nnewi why ha ejighị eso ga-aga believe onye ahụ believe na Nnewi. So otu aka ọ dịkwa onye otu ahụ nọ na m nọ na Germany. Because onwe ha onye ọcha nọ na Nnewi
ewere gama ewere check and be ewere few onye ọcha na Nnewi onye ahụ si from Europe ka ndị India bụkwa ndị ọcha Gemụntị enwere ndị bịara ịchọrọ aka ha otu aka esi ụdọkwa na be ha chọrọ aka onye chọrọ igwe ezugo ha chọbụ ị na-eme ekwu ha n'okwu Christianity asị ka ihe mmadụ n'obodo ebe eme ezugo biko oke ndị ọcha nọ na Nnewi o nwere nke na-asa toilet ndị Igbo thank you onwe nke na-ekpe ụka ndị na-eme o nwere nke na-akpọ ọkada ka ndị be anyị mepee oke Fada Mbaka abịaghị Italy wee na-echigha azụ to Enugu steeti were na-agba ha na ọgbụkwa ọhịa na ahụ ha si eme n'Enugu steeti ka esi eme n'Italy based on Fada Mbaka mepere ọnụ wee sị ha na ụka na-adakpọ n'Italy na onwezi onye na-eje ụka Ebuka Obi the Zion ministry dia nkenwa nke Ezugo na-agbachitere na ọ bịakwugo Italy were sị na only one church ka ọ fụrụ du busy dị n'Italy were nata be anyị were na-ekwu ya still ndị be anyị anataghị ya na England today some churches is restaurant. Ọ ga-achọ ka njọ ofu important question. Biko Ezugo ọrụ na-achọ ka mụ akwụ okwu ka m pụọ nọ na because mba nwoke ma apụ na biko ọ bụ ihe ọgụ nwa biye kpọbatara na dis program. Achọrọ m ịjụ Ezugo ajụjụ Ezugo why njikpọ gị Ezugo gị eza? What do you mean by why you want me to mass? Ezugo wa fam na. But the same you pụtara ebe a the same you pụtara ebe a get it proud na most of your people change ha from Ezugo to Mathias, from Ezugo to Jeremiah. You are proud saying it. So you mere go maka ji continue na aza Ezugo. Ezugo wa fam na Ezugo wa fam. Ezugo is a title which I took myself. I gave myself that name. Okay, so ihe na-aza Michael ka Mathias ị na-aza ahụ ọkabi. My son name is Dike. Why ji ha azakwan? Why ji ha aza Power? Mathias na-aza Mathias gị na ya bịa. Ị na-aza Mathias ne Mathias na-aza azala dị ya. Mba gogoro ihe ji na-ekwu na mụa nebe ya na-azawo aha m wee dị ntutu mere iji igwe. Ọ bụ ito niile ọ na-ekwu ka m na-ekwete mana Mathias isi m na mma akịrị Mathias na ife ọ na-eme today practical mma makịrị ya 80%. Kedu ife ọ na-eme practical gwa m ụzọ ife ito ọ na-eme practical. Ọ na-anata ndị mmadụ ego ga ahapụ ndị mmadụ. Ọ gwaghị ka ya Mathias chelu ọ bụghị ka ọ jụrụ m nwa ka ọ na-ajụ ọ sị nza ya ụzọ ife ịtọ. Number 1 Mathias na-akpọrọ ndị be anyị onwe ka ọha ha kpọga ha ụlọ ọgwụ. Exactly. Agwọ ha ihe na-eme ha. Number 1. Number 2 o nwere ndị enweghị ego ibidonwu business. Mathias na-ebidoro fa afịa no matter how small it is. Number 3 ọ na-emepe ndị be anyị bụ na Mathias na-emepe ndị mmadụ anya ka ha mata na nothing comes spiritual, everything is practical. Okay, ngwa ọjọọ nwa ya. Unu ekwuzigoro okwu Ezugo taa ya. Onye kwuzina okwu anọ nwa ya ekwuo nke gị. Ọ na-ekwuda nwa ya aka n'ọnụ. Mathias sọsọ ife akpatara iji wee rate Mathias above any other person. Let me not even use Evangelist Ebuka Obi, our regular prophet. I want to use another person. Wait, Ezugo, use Edwin napụ na onye aka na-agụ ọgba nke lapụgodi kedụ ebe Ebuka Obi nọ 15 years ago mgbe Mathias na Power?
onye akwụ n'okwu n'odiwin na ọkwọ gụchalụ na ọkwụ ngụrụ kịta lapụrụ ya ka okwu lapụrụ ya ka okwu emechigo m ọnụ emechigo m ọnụ were onye ọzọ wee ma nwata kwuezie Now, before I go to the example, I want you to know that all these things in our book, Mathias Ezeaku Ejiofor be a graduate from all these things. The grand part of it, Mathias Ezeaku Ejiofor. If you want to see people, if you want to see thousands of people who are progressing in their business today because of Ejiofor empower her. Because akọzila ihe a ọ ndị ga-akọrọ nke ụmụ No. biko hapụ ya wee bụ ọlara ya ha abụọ cherunu ka ezugo kwuo okwu biko cherunu ezugo kwuo okwu. There are hundreds of people, directly to thousands of people who are doing business today, courtesy of Evangelist Kobe. There are hundreds and thousands of students today who are in abroad scholarship and in Nigeria here studying, courtesy of Kobe. Seraphic Hospital that is here in the Uzana Estate. If you go to that hospital, you there is a or you get by a free Ebeke ga-achịpụta ajụjụ ka nna gị kedu wait Ebuka Obi ka ihe nna ya multimillionaire kedu ebe ga-achịpụta Mba chelu nwanna biko ekwume like that number one hatred Now, if you go to Seraphic Hospital today, a standard hospital that can only be compared with St. Nicholas and other big hospitals. Even that, Ichagu, no AC, Bidona, Kulu, Nabomanisi, Oblo, Niwe, go, hospital, Seraphic water and some other ifo Ego from there, is going direct to Seraphic Foundation. Agent account to Seraphic Foundation. It will go there, then a hospital bill. So for bill. Hundreds and thousands of people are benefiting from this thing I am telling you every single day. Even right now, if you go there, there is nothing you think Mathias is doing that Ejiofor is not doing. Of course, Hannah Bablo different levels. They cannot operate at the same level. Now, let me use a good person to example. Apostle Shibu Zomwelu, over 14 free hospitals, free estates, free restaurants, more than 5,000 students on scholarship, empowering people every day. Who is Mathias to be called the Messiah in Ndi Igbo when there are people like Apostle Shibuzo breathing in Igbo Land? Is it because he's a pastor and you don't like Jesus and you don't like Christianity? Why do you say that Mathias will be rated as what? What is he doing? That Okpuro and Ndi Igbo is not doing times 1,000. He's not doing times 1 million. Mathias has, in fact, for Mathias, I have done it with my own personal money. Not with the Ezugo can I contribute? I could go now. Can I contribute? Peter, ego anyị na-ekwekwu ya na nke Mathias atụrụ ya atụ nke akwa na ebe ka esi weta Peter no Peter sị na nke Mathias atụrụ ya atụ na-eme ihe ọma dịka Mathias eti aka na agba eje weta ego Peter nke nwoke machikwa na ebe biko nke onye na-ekwu okwu eke Mathias atụrụ ya atụ nke nwanne ya nwoke nọ na Lagos ndị ọgwara ọya ndị ọgwara ọya banye Thanksgiving o nwere ọtụtụ atụ ya ndị banye Thanksgiving ihe ọma chukwu mere Peter oke atụ ya atụ Peter ka ya na-agwa nwaanyị nke wee eziokwu anyị ma nke wee eziokwu abi ịma nke wee eziokwu so on this note ọkwa onye agwara egbe Mathias ejekwa ejekwa onye ahụ onye mgbe ejekwa ụgwọ Ezugo ebe m nọ I need me continue ka ghara ịtụpụ m n'ezi
So why not? But I don't come to be. I'm not here no be. Okay, you ready for us? Big ekugara atụpụ gị n'ezi because onye a na-agwa gị I'm sorry, our people are not getting it right. But nwanta nwayọ ọkwa our brother nke nọ itiri ọsọ nwayọ a ga na-abata. There's no way things can continue this way anymore. Peter Ezeaku, I love you people. Kudochia. Udo. Ezeaku. Brother. Ezeaku. Kawaniru. Game. Akwa ịma na ife ka m gwa gị eziokwu. Ọ bụrụ na na-enwere ihe dịka Dr. Kloya na-akpọ ya Ebel Daminas Mazi Chete ezigbo akpa ya ofuma. Ọ bụrụ na enwere somebody like that na-ekwu ife anụ nwa ọ na-ekwu, then o nweghị ihe dịka mmadụ ya ma afọ ihe dịka pesenti na-agbapụ from Christianity na-agbaba na omenala. Ọ dị m ka sọchị nwere ike ịdụ today. Yeah. Ọ ga-aghọta how the maintain na unu na-apụta in different ways. Chelu o nwere ihe dị ekwu dị okwu because na Ebel Damina na-apụta na-agbazi ụwa nke bụ eziokwu. Eziokwu ọ na-agwa ụwa. Eziokwu ọ na-agwa ụwa na-abụ na okwugo number one na Jesus is not a Christian. Ikwetere na nke anwa? Asị ka ọwụ. Ekwetahụ. Okay. Ima problem the Christian nwere. The Christian chelu. Ihe problem ndị Christianity nwere bụ na fama chi n'one ha na-ekperu. Ndị ụka ama chi n'one ha na-ekperu. Gee ntị Ezeaku. Akwa ịma na ma Moses o, Jacob o, Iri Ji name them Isaac and Jacob and the rest of them. Ịma na ha bụ Christian. Okay, if you didn't know na Kolomo, I don't know. Okay, can you say what business you own with the affairs of Christians when you are not one? Why are you telling me those who are Christians and those you say? I am telling you that the Bible is the only standard to measure the life of a Christian. The other day, Peter, Bible was written by the inspiration of the Holy Spirit. They are God in Trinity. God. Okay. If Bible was written in if Bible was written in inspiration of Holy Spirit, yes, then His Holy Spirit will understand it, not human being. Through the inspiration of the Holy Spirit, human beings can also understand it. No, human being understand human being. Spirit understand the spirit. So let me ask you a question. Do you believe in spirituality? I believe in spirituality. Do you believe in spirituality? Spirituality in any way? Do you believe in that? No. You don't. No. You don't believe in spirituality? Yes. Then, of course, I'm not surprised the way you are coming out. Now you don't believe in spirituality. I 100% believe in spirituality. There may not be anything. Okay. There may not be anything I may do to change you. I can assure you from now to tomorrow that there is no single thing you can do to shift me on that ground. I can give you more than 1 billion reasons why I believe in spirituality. Okay, Ezeaku, thank you. Thank you for that question and for that answer also. Yes. Spirituality, you that believe in spirituality is not a Christian. Yeah. Neither Omenala. Ezeaku empty. He believe in Christianity, na spirituality now, according to Christianity. But some people believe in spirituality according to Omenala.
Can you say that those that believe in spirituality, according to Omenala, is a evil belief? I simply said, do you believe in spirituality? Whether in terms of... Then I said no. No, so why are you speaking for those who believe in spirituality in terms of Omenala? You don't believe in that. Speak for yourself. That is the problem. When I confront someone else who believes in spirituality according to Omenala, then I can discuss with that person. I have already said that there is power everywhere. The only difference is that me as a Christian, that I believe that you can believe otherwise. But me as a Christian, I believe that yes. And that is it. Okay. Mama kwetere na ajụjụ ịzara na. Mana una ejizi na-eme ndị ọzọ oppose that they must bow. Kele onye na-emezi ibe ya oppose that they must bow. Okay. Christianity is pushing forward to dominate. Why some of other God's beliefs said no? For example, as we go down, for example, I na for example, ije na meeting ụmụnna now. Ihe agbara agba ọgbakọ ụmụnna. Before I talk ebido ọgbakọ ụmụnna, example ka na-enye o. Before I talk ebido ọgbakọ ụmụnna, ifo no wepụta Bible, quote from Genesis to Revelation. Bịa ya n'aha Jesus. Meeting ụmụnna ahụ ebido. Mana ọnwa ofu onye na-ebe ahụ eberivu na Jesus. Chọkwa ka o wepụta ya wepụta ọfọ were mekwa nke ihe. Ha sị ya no na practice evil. Why? Emeda anaghị. Yes. Emeda anaghị. Yes. I hear men ụmụnna m. Sorry, ụmụnna m nwere problem with that one. You people should settle that one. I dey men ụmụnna m. Ngwa gee ntị. As a matter of fact, of ụmụnna anyị ekwuru ndị chọrọ iwolu ebupụta Bible wepụta ọfọ, ndị chọrọ iburu ọfọ wole ọfọ, ndị chọrọ ide use Bible wo Bible. So that is how it is. So that is nke a problem with your kindred and not general. Ezugo. O nwere ife bụ freedom worship. Ndị ụka na-agwa anyị all the time na-enwere freedom worship, but ndị ụka amaghị ya na-akpọ freedom worship. Ife nsala ka ị ka na-repeat kwa again. Chere anyị na-arịpụta. Freedom worship. Freedom worship na never you contradict with any other person belief. That is not what it means. On your own. That is not what it means. Can you mean? Freedom of worship states that everybody has the right to worship any god or shall. Nevertheless, I can talk about my own God, I can talk about my own religion, I can talk about it in any way, but I cannot force you. You have that choice. The right and the choice to worship and to choose anyone depends on you, and you will not be forced. That does not mean that I cannot talk to you about my own God or about my religion, but the right and freedom depends on you to choose either to join me or to stay where you are. Okay, as we go, thank you for that. Mana, for example, mami water. No, mami water my only personal Lord and the Savior. To Jesus your own personal Lord and the Savior. Then anya no n'ime moto were si Nnewi or Ọka Etiti or Nnobi were na-eje Ọnịcha na public bus ofonye wee binye were bido Ogbanje man-made God, and I'm not that Ogbanje but my personal Lord and the Savior ka Jesus were
si were bụrụ personal Lord and the Savior. Mgbe ahụ ọ na-agụ ọgbanje man made God, man made God. Ọ bụrụ na nsị ya na ya kwụsịrị ihe ahụ na-enwere freedom watching because ọ nwere ndị na-efe ọgbanje. Kedu ihe nwere ike ikwu for that? You have the right to say what you want to say now. The only difference is when you feel you make the equal. When you say you feel you make on ime moto. You know, mammy, what I in a bell. When you say you it's a people, Jesus, a man, foreign God. When you think, yes, now I'm telling you the truth. Madonna came for the Nalo, Brunari, Pride, get what I was given. But only onye ji ndị niile na-eji eketa na ha egbochi ife ji ike nye Thanksgiving n'okwu nwee na-apịa hịta. It's just that na ndị mmadụ na-eme ife n'ikwe naanụ nke ikwuru ekpere nke ikwuru ekpere oge gara n'iru ka nna asa achọzi m ikwu ka nna asa tisa ọkwa na onye ahụ na-agụ mama ịghọta man made God. I'm not violent go brother because someone idea no when do they mommy water if you will worship of mommy water so why we want to put mommy water or man made God highest thing here make wow Jesus a foreign God the battle between Jesus and mommy water not between you and Donya two of you mutually. Hey, Chideke. Yes. Buru mi kebu na okay for ndoka. Onwe in fact, onwe na ga defend your own duo. Even if na iya na acha Camilo, no onwe ya gba na aka enene. Unu ye na defend diri ya. Ka obu no win. Ana has a question in ajum you go problem with it. But ana a question na ajum now. In ajum question na answer. I'm answering you very well. You ought to go. Inferiority complex na enyo no one believe no kwagwo no kwu ifa. Now na you believe I ask you a simple question. You believe in spirituality. If no we believe that na we believe na your ancestors. We believe na your ancestors. Yes, I believe in my ancestors. Are they spirits or are they living beings? They are spirits. So if you believe in your ancestors who are spirits, what makes you think that you don't believe in spirituality? Okay. No is because ancestors. Because even Papuno now all the time that spirit of ancestors die by fire. Because the spirit of ancestors. Spirit of ancestors not by fire. But you can say ancestral causes. Ancestral causes. Yes. Ancestral causes. Okay. Now can you what can you say ancestral causes? Community or village ya we bia in na familia na-eju iwe ị na-anụ maka na familia na-eju iwe mara ị na-anụ abịa na my community obodo m anụgabeghị m nke ahụ mana ị na-anụ na eji ịmụ nwaanyị ji ịgba njụ asịghị na familia na-ezutekwa ohi ọ na familia na ụmụ ha ndị nwaanyị na-agbata n'iro ọ na familia na ha nwekwuru traces of igbu mmadụ ọ na familia na ha nwekwuru traces of ime one na-adịrọ mma or the other. That is the essence of the reason kpatara eji agba njụ ị na-ekwu na ịnụpụ oye ọ na ịnụpụ oye ka anyị proceed ya ịnụpụ oye ọ na-ala adụ na agbụrụ ha ịnụpụ oye. Okay believe na afọ n'anya ekwe ana m anụ ya na ntị but afụtabeghị ya n'anya uche m si ekweghị. Okay, thank you.
If I ain't anonante, ebushie na so many ụmụ today na ha anụbụdi. Bushie so many ụmụ nwoke taa na ha anụghọ nwaanyị ha suppose ịnụ. Disconnect so many people from business contact. That is ancestral causes. So when somebody is trying to disconnect from those ancestral causes, do not link it to your ancestors. Number one. Number two, a lot of family mana their ancestors do very bad. Yes. The again. Teri nwa mama wo n'ohi ka ọwụ ado onye ohi ama and ọ na polu ka ekerie wee gbagbuo ya. So now ụmụ deri ahụ mmadụ ịda agwa ha disconnect ya n'onwe ụnụ from that agbụrụ deri. Do you think that now it is bad na ọ bụrụ na ụmụ deri disconnect onwe ha from agbụrụ deri? Deri ifo mere always weave. So today Ngwachelu. So today. Inachi prove now. Inachi prove now. Okay. Okay. Today, somebody who no disconnect away from our body. If you know him fully well that he and the man at the issue well, I believe your mother like or if your mother like he blew that way. Yes. So what is bad now is disconnecting yourself from ancestral causes or bondage. What is wrong in that? I have given you a typical example. When the lineage had man, when they see from that lineage, they know. You don't need to deny it. Okay. As you go. Kaijinwayo. Mbina Simado. Ya disconnect your way from ancestral cause. Yes. All the use are A and B. Here goes A and B. Yes, of course. Money ya go cut a hand no. See somebody ya disconnect your way with ancestral cause. Listen, now disconnect your way with the evil ancestors cause. And well, good causes and good causes and bad causes. And good, yes, and good one. So madu nwere ebu mmadụ ọnụ mma. Yes. Ebu mmadụ ọnụ do different from igosi mmadụ. You can blame somebody. You can go to somebody fundo. Mana onye ọnwụ na-abụrụ ọnụ onye mere ife ọjọọ anyị eji wee bụ ya ọnụ. Seru. O nwere ife anyị anaghị aghọta. O nwere ife anyị bụ ndị Igbo anaghị aghọta. Cause those dey bụ enwere ezi abụmọnụ nwa aja abụmọnụ. Nna gị nwere ike nna m nwere ike isi m na nwa nwoke na ọ ga-adụrụ gị mma ụwa tụ ụwa site n'ebighị ebi ruo n'ebighị ebi. Ize ịkpọta abụmọnụ ka ọ bụrụ ngozi ka ọ gọziri ọfọndụ ka ọ gọrọ. Okay. Is it not cause? English. Ile causes on somebody. Yes. After ọnụ ka eji akọsụ mmadụ, ọnụ ka eji abless mmadụ, ọnụ ka eji abụ mmadụ ọnụ ka eji agọzi mmadụ. They are two different things. Now, ị na-ekwu okwu maka ife ọma, my brother, ihe ekwe ka ọsọ kwesị kwuo na deri nwa amama na-ebido ebe a kegide ego wee ruo Lagos. You can never allow your daughter to marry from the family. It's your claim whether an eme, monagoma eme. It's your dear man who will inform the our people will say that there is nothing legal in illegality or or do like that, my brother. So disconnecting yourself from ancestral causes or ancestral bondage. We are not trying to say that the whole of our ancestors to bad or will cause, but we know that they were generational causes. We know that they were generational causes. Onye kamati yeju weselo na that family na ala to na aboroha. Gono wa aboroha. Aboroha is their lineage.
So ala ahụ dị n'agbụrụ ha is an ancestral cause. Na ọnwụ ike dị na family ha. Ọnwụ ike ahụ dị na family ha is an ancestral cause and bondage. So disconnecting from that, do you have any problem with that? If I will get even the moment I am an a lot of things ka ha wee ike. So nke a hapụrụ onye ọna onye Igbo na-achọ ka o cover nka ị na-cover ka o wee wụrụ a lot of ndị gboo buru mmadụ ọsọ ka ha wee ike mgbe ahụ nwere onye ji na igbere ego were eyi egwu na onye a nwere ọgwụ nwee nke a nwee nka. So Ezugo mụnwa na-aghọta ebe ị na-eje mana try ya na-aghọta ebe m na-eje. Onwe pastọ na-asị nọ na-ebreki ancestral cause ya differentiate ya. And they break a good cause, a break. For that only potassium, the blessing of the generational riches in this compound, I break it. If that na pastor kurie, mumuni ne do na familia, eti bienya. Mugono kundu ni ne do na familia, e wolu mebele yeye. Agam niru ni ne do na familia, e wolu mebele yeye. If any Anna against we for joy. If for joy, we defend. Okay. Pray against. Okay. Ezugo. Ọ bụ nna nna anyị ha mere ihe ọjọọ. Ngwa Ezugo n'ihu Chukwu na n'ihu mmadụ. Onwe ebe ihe ndị nna anyị ha merụ lutere ihe ndị ọcha merụ. Ndị ọcha anyị na-ekpere today. So now, in other words, because na nwa m na-ezu ohi, is that enough reason nwa ya eji wee zuo ohi? Ya eji because na nwa m na-ezu ohi wee justify ya ohi nwa m na-ezu? Yes or no? Ọ dị possible. Thank you. Bible asị hogo, hey, you have 58. Okay. Chelu. I'm from the data on a phone now immediately before program Mba